enwe ihe nchọ itinye bụ ọnụ mana nnọgide nsị na ihe a gbasahụ m nnọgide si mba na ọ gbasara m ihe a wee bụrụ oge ụfọdụ na-abụ mmadụ nwee ike ibute alụsị wee hibebe ya ohibe ya be ya ndị ọ mụrụ eto ha na-eto ha sị na ha achọghọzi ihe gbasara arụsị ahụ na ha agabago ụka ọ dị mma ifuzi onye ahụ ọ nọgidezie ọ ga-weta petrol na ọkụ mụnye ebe ahụ nna ya maọbụ nna ya hiwere okwu arụsị ahụ good okwu arụsị ahụ agba ọkụ ọ sị gị na ogbupụgo ya onye gwara gị na ogbupụgo ya chee ka m kọrọ gị akụkọ ịma na okwu arụsị abụghị naanị mgbe i siri ya ọkụ bụ na ọ pụgo ibupụ okwu arụsị bụ ibupụ mmụọ alụsị ahụ ji arụ ọrụ ọ bụghị ịpụta isi na isugo ya ọkụ for that reason everything is settled onye gwara gị nke who taught you that who taught you that okwu arụsị bụ mgbe ibupụrụ mmụọ eji wee hibe arụsị buru ya bupụ buji ebe sọrọ gị tinye ebe sọrọ gị ma ọ bụ imebi mmụọ ahụ hibere alụsị ahụ enwere ihe na ọlịta na-akọwa ụbọchị a ka m ji nwaanyị ahụ ji amasị m nwere ike itinye ihe eserese ya ebe a ka ife onye m na-agwa gị the woman is deep rooted in culture like ọ na-akọwa ihe ebe ifu na onye maara Igbo ọ bụghị akụkọ ọ bụghị ihe ọ watara n'anya ọ ihe ọ tọrọ ana ọfụma were ghọta oge nke nwoke Eziagụ a na-ewu o nwere ihe ọ kọwara nsị o nweche ndị ma ihe a ọ na-akọwasị onweghị okwu arụsị ejighị mmadụ hibe ask around onweghị nnukwu alụsị na-ejighị mmadụ wee hibe ask around ọ bụrụ ile so iwu na iche ibupụ alụsị abịanasị ka ibupụ ya na ịpụta ugbu a esi na isugo ya ọkụ onwezi ike dị ya chọọ onye ị maara ọ bụ ndị okpukpere Kraịst ọ bụ dibịa nke ọbụla ị chọrọ chọọ ya ka o mebie mmụọ eji hibe arụsị ya and not iwu ya petrol mụnye ya ọkụ isi na emebigo ya because when it will come back the comeback will be disastrous ka emesịa